Chai ndị be anyị bịakwanụ ka unu nụrụ ife mere ebe a ka unu nụ ka nwanne Chinelolita si wee na-ebe akwa n'ụlọ ọgwụ wee na-asị doctor help me, doctor help me. Ife dị n'ije dị odunagokwa na ọtụtụ ụmụ nwaanyị obodo afụdebe o wee bụ na ọmarịcha nwata nwaanyị na-afụ n'ife onyonyo a bụ nwanne Chinelolita, onye nke na-eme ife slow motion. Ọ nọkwa n'ihu akwụkwọ anụnwa, ọtụtụ ndị mmadụ ma ya ama bụ ife pụtalụ kịta anụnwa wee sị na ọ nọ n'ife ilu uju, n'ife ibe akwa na ife anya mmiri dịka nwanne ya nwaanyị ụnụ na-afụ ebe a si wee nwụnahụ ya. O wee na-akọwa na nwanne ya nwaanyị anụnwa nụrụ di andị na ọ dị ime na-ebu ya wee jee n'ụlọ ọgwụ ka ọ mụọ nwa. O wee bụ na dọkịta na-agwafa na fa ya eweta 500,000 na ọ bụ na eweta 500,000 na onye emetụ ya bụ nwata nwaanyị aka. O wee sị na ọbara wee gbagide nwanne ya nwaanyị n'ime afọ wee gbagbuo ya n'ụlọ ọgwụ. O nwere voice o tiri ebe ahụ ebe nwanne ya nwaanyị na-asị please doctor help me, please doctor help me. Ka o tinyechara ya bụ ife onyonyo maka ọdụkọ na ọ bụghị ife melụ ka o kwuru mgbe ahụ, maka na mgbe ahụ o kwuchara ya bụ ife ọtụtụ ndị mmadụ pụta wee na-ekwu na ife anụnwa mee n'ụzọ Yoruba. Mgbe ahụ ya bụ nwoke nwunye ya dị ime ebu nwunye ya na moto wee na-eje n'ụlọ ọgwụ mgbe ahụ ka ọ jee mụọ nwa. Wee ruo n'ụlọ ọgwụ, ndị ụlọ ọgwụ wee sị ya na ọ bụ na o wetaghị depozit ego one nwanụ na fa ya emetụ nwunye ya aka, na mgbe o ji wee buru ya wee jezi n'ụlọ ọgwụ nke abụọ o wee bụrụ na nwunye ya anwụgo. Unu fụrụ ka ya bụ ife onyonyo gagharị n'ihu akwụkwọ. Ndị mmadụ wee were ya bụ ife wee na-amanyelu dọkịta nalụ nwanne Chinelo anụnwa nwa wee na-asị na ya bụ dọkịta na o metaghị ya. Ka ndị mmadụ na-ekwuzie n'ihu akwụkwọ ka Chinelo megharizi vidio ọzọ wee pụta wee na-agwa ndị mmadụ na ya jezi n'ụlọ ọgwụ. Ndị nọọsụ wee kọọrọ ya ife kpatalụ nwanne ya nwaanyị ji wee nwụ, maka na mgbe ahụ o mee vidio nke izizi ọ na-asị na nọ maka 500,000 ka dọkịta ji wee hapụ nwanne ya nwaanyị ọnwa. Ajọs na-asị ka ekwa nke bụ 500,000 na ya bụ Chinelo karịrị okwu o kotara, ịghọtago na ọ bụrụ nọọ ife ego na nwanne ya nwaanyị anụnwa kpọọ ya na foonu na-ama nnọọ ya eweta ya bụ ego ka e wee zọkwanụ ndụ nwanne ya nwaanyị na mefe irichakwa na ife anụnwa ya abụkwa n'ife ego. Ọnya ka Chinelo mezi vidio nnafa agwa unu wee si n'oru n'ụlọ ọgwụ. Ndị nọọsụ wee gwa ya na ka nwanne ya nwaanyị mụchara nwa maka ọ dị ka awara ya afọ o wee mụọ nwa, n'ọkwa ya ka nwanne ya nwaanyị nọzikwa na o nwekwa nsogbu o andị na ọ dị ka nwa ahụ nwụrụ anwụ. Nwanne ya nwaanyị nọrụzie na-edi na-ebegodo akwa na nwa ya nwụrụ anwụ na-edi ụfụ ife ọ gabigarụ bifo mara ife na-eme. Di na anụ nwanne ya nwaanyị anụnwa wee bịa n'ụlọ ọgwụ wee bido babara nwatakịrị ya mba ebe o dina n'enube edio. Nwatakịrị nọ n'ife ụfụ n'ife mgbu na-asị ya na onye agburu nwa ya, na onye a mere ife nwa ya ji wee nwụ, na onye agburu nwa ya. Ọ ife ikwesịrị ịda agwa nwunye na momenti ya ịfụ na nwunye nya nọ n'ife mwute na ife iru uju ebịa n'ụlọ ọgwụ na-ebure mmụ ya na nwa nwụrụ anwụ. Onye nwa ya nwụrụ anwụ ya amụta ọzọ ya dị ndụ nọrọ ebe ahụ na-abalị dị gielu mba na onye agburu nwa ya, na onye a mere ife nwa ya ji wee nwụ. According to ife Chinelo okwukwo ndị nọọsụ gwara ya na ọnya bụ ife ka nke nwoke gwachazi nke nwaanyị anụnwa wee si n'ụlọ ọgwụ wee pụọ. Na olu 10 minutes nke nwoke ji wee pụ BP nke nwaanyị anụnwa wee gbagoru, BP ya wee koru n'enu ọjị. Nke bụzi na fa bụ ndị dọkịta ndị ụlọ ọgwụ nọzi wee na-azọ ya ndụ. Nọ mgbe a ka ọ na-asị dọkịta please help me, help me, na onye abụ akwa ahụ o bere Chinelo ji wee chekwa nwa ka nwanne ya nwaanyị na-amụ wee bee nya bụ akwa na ọ bụghị nyanwa. Nọ mgbe ahụ di nke nwaanyị a si n'ụlọ ọgwụ wee pụọ ka BP nwatakịrị mmadụ koruru n'elu n'ọkwa ya ka a nọzi na-azọ ya ndụ. Nwanne ya nwaanyị wee si ebe ahụ wee nwụọ. Kee na ụdịka ajọ dị ụfọdụ ndị mmadụ na-anụ, kee na ụdịka ọgọ ọjọọ ụfọdụ ndị mmadụ na-agọ ọgọ isi mkpụrụ mmiri. Chinelo wee na-akọ na nke kachasị nke bụ na ya bụ nke nwoke anọdụ n'ife nwute na nwanne fa nwaanyị nwụrụ nọrụ na ya ọ na-asị na ọ ya ejetụkwafa nwa na alụsị. Amazi ma alụsị ọ ya atụ ndị ọgọ ya na ọ na fa mere ife ọma kebe ya nwafa ka ọ na fa mere ife ọjọọ kebe ya nwafa. Chinelo wee na-akọwa na di anụnwa na anụ nwanne ya nwaanyị na ọdọrọ nwanne ya nwaanyị aka na ntị na ya si na di anụnwa pụta na ya anụ na nwanne ya nwaanyị jụsị na ọ ya anụ. Nne Ibrahim na nwanne ya nwaanyị nọ nụrụ di, onweghị onye ya ama ife na-eme na o ruo na be di. Ụfọdụ nọ na be di fata agwafa nọ ife a ya eme na fa ruo ebe ahụ. Ụfọdụ ya asị ka fa ka nọrụbe nne na nna fa ka fa ghara ịnụ di, mana ịfụ nwaanyị ọbụla nwere mmasị n'ebe nwoke nọ laikiri nwoke ọ ya alaiki ịnụ di. Olesi na nwaanyị enweghị mmasị ebe nwoke nọ, nwaanyị bụ saa ọ sị na ya eje na ohorugo ebe ahụ na saa ha aza ibe ya saa, ịghọtago. So Ibrahim na nwanne ya nwaanyị o ife mere emego. Chineke nalụ mkpụrụ obi ya na nwa ya na ndokwa andị Chinelo etinyegokwa anụ ebe fa nyiri ya bụ nwa ọ mụrụ ọfụ enyi gị ya ọ fọzie nwanne ya nwaanyị. Onye nke bụ Chinelo ebegidogo akwa ihu ya na-achazi mmemme ivu na o nwee sịrịpasị nwanne ya nwaanyị sacha kobe wee jebe ụlọ ọgwụ. Ọ mahụ na ọ ya anata o jego seta ya bụ sịrịpasị na-ebe akwa sị na ọnya nwanyere ya nwanne ya nwaanyị, na-ewepụtasị mgbe ọ na-enye nwanne ya nwaanyị gift. Nwanne ya nwaanyị a na-agba egwu iji gosi na nwanne ya nwaanyị a bụ ezigbo mmadụ. Vidio ya niile ọ na-agba egwu ọnwụ dị ga ewute mana gịnị anyị eje ọgụbe Chukwu.